Kọmitii ụlọ nzukọ omebe iwu steeti a na-akwụ maka arụike bụ ndị gara n'ihu wee jee nlekọta nyocha na ụlọ ọrụ nke jikọtara ndị nke ji mgbọrọgwụ na mkpa ahịhịa wee na-enye ọgwụgwọ ọrịa dịka otu oke na ọrụ dịrị ya ịchọpụtagasị iche aka mgba ma wetakwazi ụsa nyere nya bụ nsogbu nke ha na-agabiga. Ha bụ ndị nke edosite n'aka onye isi oche bụ Honorable Tony maọbụ Ike. Otu kọmitii ahụ bụ ndị nke gara n'ihu wee menya bụ njem iji wee mata ndị bụ ndị nke nọ na ngalaba ebe ahụ wee na-alụ ọrụ n'ụzọ pụrụ iche. Emmanuel Chigbata nta aka anyị ga-ewetara gị aka. Onye omebe iwu ahụ kwusiri ike mkpa ọ dị iguzobe usoro iwu maka ụlọ ọrụ ahụ iji dozie ọtụtụ ihe nke ọma n'ịkọwapụta mkpa ọ dị maka ịnọ n'udo na gburugburu ụlọ ọrụ ahụ. Honorable Muobike mkpụrụ okwu ka ha na-emekọ ihe ọnụ ebe o kwukwara ka udo dị n'etiti ndị na-arụ ọrụ bụ nke ga na-egosi ọganihu. N'akụkụ ya ka onye ndu ndị ka n'ọnụ ọgụgụ na ya bụ ụlọ omeiwu bụ Honorable Ikenna Fodeme kwụsịrị ike na ọ dị mkpa imekọ ihe ọnụ ya na mmadụ ịkwanyere ibe ya ugwu bụ nke ọ kọwara na ọ ga-eme ka ụlọ ọrụ ahụ na-aga n'ihu. Onye ndụmọdụ pụrụ iche nyegara Gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara ahụike na ọgwụ na onye isi ngalaba na-ahụ maka ọgwụ na mkpọrọgwụ na mkpa akwụkwọ na steeti a bụ Dọkịta Godwin Nnadozie gwara ndị omebe iwu ihe bụ ọrụ ụlọ ọrụ ha. O kwupụtara na ụlọ ọrụ ha na-elekọta ndị dọkịta ọdịnala ruru 2,000 ndị nke debara aha ha ma kwụsie ike na ọrụ na-aga n'ihu iji kpochapụ ndị ọgwụ adịgboroja juru na steeti a. N'ime ndị kọmitii bịara ya bụ mmemme bụ onye na-anọchite ọgbọnta nkwado Agwatawan Honorable Anayo Okpaleke, Honorable Patrick Udoba na-anọchite anya Anambra West nakwa Honorable Emmanuel Nwafọ na-anọchite anya Urumba South. Site n'Ọka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.